fulani ka anyị shiga maka ndị na-agbara anyị ha gbara chara anyị ya ga ọfụma ọnwụ niile na-esonye anyị mgbe echefukwala na ọka bụkwa n'isi mbido telivishọn ya ebe ihe niile na-eme n'oge aṅụrị bụ mgbe mụ na anọ m ewetara na ọtụtụ ihe ndị ahụ ga-emu na aṅụrị ya wuru ka o si dị akụkọ ọzọ m jikpụrụ ọnụ bịa n'ụbọchị taa wụkwa akụkọ gbasara onye Charly Boy ekwuola okwu gbasara n'ime achọrọ imepe Fulani Redio ya ebe ndị Fulani ya ga-enwe their own broadcast ba ka a ga na-esi ezisa ozi ịmana mgbe e were nwetụkwa ihe dịka Redio Biafra ya ndị Fulani emepụtawakwala redio nke ha ga-echi na-eme gịnị na-ezisara ha ozi Charly Boy asịla na ọ gịnị na ọ na-ahụ dum na ọ na-ahụ ihe ọjọọ na-abịa maka na imepe ya bụ redio ma ihe ajụjụ m na-ajụ ọ ihe ọjọọ na ha mepere ya bụ redio broadcast channel ebe ha ga-esi na-eme gịnị ezisa ozi gbasara ala ha mana ya nwa amadi ekwela na gịnị na ọ bụ ihe ọjọọ ka ọ na-ahụta ịma na obodo anyị na-ewe ndị Hausa dịka ha ma ndị Fulani dịka ihe n'ihe ha niile ọwụ ike ma ọ bụ ike ọ bụ ihe na Charly Boy n'obi tupu ya eme gịnị ya ekwu okwu dị otu a mana tupu mee gakwa obere ezumike ọzọ m chọrọ iwetara unu akụkọ gbasara Harrison anyị natara ozi na ya bụ Harrison mere gịnị ya nwa amadi gara Ghana ebe ọ gara imetụ nwa show ya erite uri nke tara ya afọ akpara ya food poisoning ya bụ nwa amadi ga wetara n'ụlọ ọgwụ mana enweghị ya nwa amadi ka dị ndụ maka ọtụtụ ndị mmadụ na-ahụtụkwa na ọha nta akụkọ na o were ụfọdụ na-ekwu na ka ha si ekwu okwu dị aṅaa m chọrọ igwe na Harrison ka dị ndụ kama na gịnị o mere gịnị o wee eziokwu na o riri nri na-eme ya metụrụ ya ahụ ya aṅaa ebe a ka anyị ga-eme gịnị ga-agatụ obere ezumike ga-egerekwanụ egwu Harrison nke ọkpọrọ chacha ka ya bụ chacha shiga ya nke Harrison ochi n'aka Harrison echefukwala na oge na isi mbido telivishọn nke ka oge otu m shekwe oge ọbụla na ọnwụ na owere chiche ozi chọrọ izitere anyị gaa na webụsaịtị anyị dị na www.isimbido.tv ma gị soro anyị na Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv dị aga ọfụma akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa akwụkwọ akụkọ gbasara maka ị na-ele anya na ọhanta akụkọ ị ga-ahụta akụkọ gbasara Dino Melaye ka Speedality si na gịnị o kwugidere ma wee emume metụrụ akpọrọ obere nwata nwaanyị onye Dino Melaye ya bụ Speedality na-ekwuola na ihe awụ ihe ziri ezi ị gaa na Instagram ị ga-ahụ ka o degasịrị akụkọ ọma ọtụtụ ndị mmadụ ekwuokwala okwu gbasara ya bụ ihe Dino Melaye mere ịma na Speedality na onye ọbụla na-ahụta ya dịka o weretu onye achịcha akpa agwa mana ọ sị na onye isi na-adị mma ụfọdụ mgbe na owekwa mgbe ọ na-ekwu okwu ya wuru ege okwu ya maka na owekwe asịkwa something good can always come out from Jerusalem ya wuru ka o si dị ihe anya ọzọ m wetara n'ụbọchị taa emume emere izu ụka gara aga nke a na-akpọ Face of African Queen ị ga-ahụ ọtụtụ ụmụaka ya obere egwu ga-eme gịnị ga-akpatụgo obi aṅụrị ị ga-ahụ ka ha si gbaa ya bụ egwu ikiricha ya bụ egwu anya ga-eme gịnị ga-agbaratụkwa na egwu nke a si n'aka onye ka egwu a si n'aka King Perry nke o tiri Tenny akpara ya Mother